Okay, ekene m onye ọbụla biko asị ka m kwuo okwu a sharply, nke a bụrụ analysis anything kama na afọ m na mmadụ onye a na-akpọ Ugo ikwuni wee bịa mee comment dị ụta na my video, and this is not the first time o tee na nna mma akaụntụ gị a blọkwa m gị oge mgbe nwanne mechie wee free gị, so ichetakwa n'azụ otu a ka isi efegharị na-amanye ọnụ na ife na ịdama akọwa but nke ikwuru ebe a na nna asa gị ife idere ebe a bụrụ ma ụjọ ma maka iwu, kama na ama m n'ụwa ọtụtụ ndị ọzọ dị ka gị na-aga ije dị aya na-akpa agwa dị aya ife a ga-eme ka emegide ndị aka fa dị ọcha. Abịara m kịta na-asị dat abịara m ebe a na-ekwubi okwu na-asị na ọmadịrị gị na mma, ya ọmadịrị gị na mma na ife ọbụla itinyela aka ga-abụrụ gị nsogbu, ịzọpụ ụkwụ ga-abụrụ gị nsogbu, maka na ịbịa kwuo okwu na mmụọ na-emebi ala Igbo na mbụ Fulani na-emebi ala Igbo. Ekwuo na-eme na mbụ ife ọbụla ị ga-ekwu maka mmụọ ị ga-adị sure ọ kakwa mma na ikwuru ya, ịnọpụla anọpụ na-ekwu ya, mana ịbịa na my program na-ekwu ya nke a bụ na anyị na-egbu ezumaka n'anya, mana mma na nkịtị na-egbu maka n'anya na nke ọbụlọ gị nene etu anyị so ekwunye ka ikwuo ife dị anya mma asa gị ya anyị masa gị n'ebe dị ebe ọ pụrụ iche isi na ifa gị bụ Ugo, ma gịwa ma ndị ọdịka ọ dị gị ndị ike na-eme ndị na-aga azọpụ ụkwụ ọjọọ dị iche iche na-akpa nkata ọjọọ dị iche iche n'azụ. Ana m asị na ife ọbụla ime bụ ife ọjọọ na ọ ga-anachiri gị azụ. Okwu ọjọọ ikwu n'isi mụnwa ma ochie echiche ọjọọ n'isi onye ọbụla bụ onye Biafra m onye nwafọ Igbo aka dị ọcha, ife ahụ niile iche ọ ga-enachiri gị azụ. Ọ bụrụ na m bịara ebe a nọ na soshal midia ma ọ na-ekwu ka agbagada ka a ga-eso emegide mmadụ ma gbuo mmadụ ma ife ọjọọ ma ife anyị na-agacha gị n'obi, ọ bụ na ife mmụọ na-eme ọ ga-adịrị gị na mma, mana ọ bụrụ na ọ bụrụ ya ịnyaa gị ga-aka echi gị mma. Ị ga-eje eze ekwere, ị ga-eje eze na-ekpe ekwere. Ọ bụrụ na m bịa ka m megide mmadụ ghọtago, ma ọ ka m gbochiere mmadụ ụzọ ma ọ ka m kwado ike egbuo ya ka ya dị ọcha, ọ na-anọ n'ebe a na-akpa nkata ka a ga-esi ga gbuo mmadụ ka a ga-esi gbuo ya, ma ọ na-asụkpa nkata ife ikwuru ọ bụrụ na ọ dị na mmanụ oge erele gị, mana ọ bụ na ọ dịrị ya ị ga-ebu ọkụkọ ọzọ wee naba ụlọ. Ma gị wa bụ nwoke ma nwaanyị kwuru na-ekwu okwu ọjọọ dị na-akpa nkata ka ị ga-esi wee gbuo ya ka ya dị ọcha, maka na onye afọ kwuru ka ị na-alaiki ma ọ na-akwado ife na-adịrọ gị mma n'obi, ọ bụrụ ife na-aga gị n'obi ka ị ga-esi gbuo chọọ kwụpụ ndụ n'ike mee nke a mee nke ọzọ, ị ga-eji ndụ gị weza ya bụ asụsa. Yes, ife afọ niile na-aga gị n'obi ị ga-eji ndụ gị data ife afọ ị na-ekwu ọnụ ahịa ị na-akpa ahịa akpa ị na-aga na ya ị ga-eji ndụ gị wee goli ya na gị bụ aka na-egwu ini gutekwa saiz gị na ọgụ agadakpu ya na ya ife nna mara m ana Igbo afọ ikwuru okwu ya ga-agbara m aka, mana ọ bụ na ọ bụrụ ya ụta ngwa gị ị ga-asị ọ gịnị, bikos na unu na-adụwa njikere ife unu ga-eme mmadụ ife a ga-eme mmadụ ife ebe nwanne gị na-eme ife na-adịrọ mma ị ga-egwu ya pụtakwuo ujiri obi sarasara gwa the person na ife ị na-ekwu na-ekosowere kwuo obi gị na ya, ọ bụla izo ilu gị izo n'okwu gị izo agwa gị zee efe niile bịa na agwa na-achọsọ ị ga-egbu mba. Ndị Igbo na-afọ gị ebe ọbụla ị na-azụ ụkwụ na ana na-eri ife akọrọ na ana na-awụ mmiri si na ana na-ekwuru ikuku na-esi ife ọkụ gburu, ị ga-eji ọkụ wee sie nri wee rie ndị ọbụla esi n'ọkụ pụta na-ebo m ebubo n'ụzọ abụna bụ ụzọ, ọ ga-anachiri gị azụ. Ị ga na dịka ụwa gị niile gị na-ebubo ga na-eme, a ga-ebo gị bụ ụmụaka gị bụ ezinụlọ gị bụ ife niile gị na ya bụkwa ndị si gị nna jisi ike nwanne jisi ike niile anyị na-agbanye
mana ọ bụrụ nwa gị ọbụla chọpụtara na ibo ya ọjọọ ma na ị na-arụ na nke na-anụ ọ ga-adịrị ya na mma. Abụọ m adị m ekpe ekpere ọjọọ n'isi ya aka ya dị ọcha. Ife na-agwa gị bụ gị bụ aka na-ebu wini butekwa saiz gị na ọgwụ agadakpu enyi ya. Onye ọbụla bụbụ onye Igbo ma ị bịara abịa ma ibu ebi n'ala Igbo, ife na-agụ ga-abụrụ ọnwụ ife ị ga-eme mmadụ ngọzọrọ bụ Fulani ịdọrọshọ ife na-amarọ ị na-ekwu were efi ijọs ka ọ bụ na ikwuru gị ikwuru ife ga-ewe ka anyị rịpọt iwu. Ọ dị enwe iwe mana ife na-agwa gị wedat na ikwuchekwa obi gị ọ bụrụ na otu isi ekwuo ya n'ọnụ n'ebe a ka ibi ọ gadebe nsogbu adịrọ gị, o nwere ife ga-eme gị. Mana ịzọfụ ụkwụ ịzọpụ ha anụ ụkwụ gị onwe ka iso ịzọpụ ụkwụ ka ime mmadụ ife ọjọọ ma ka ịga ije ọjọọ na ndị aka fada ọcha ka rịpọt ebe ọ bụla ị ga wee kpọọ m afa ma kpọọ ya ọbụla bụ nwa afọ Igbo aka ya dị ọcha afa ị ga-eje na zere mmiri. Ma gị ma ndị ọdịka ọ dị gị ọ bụrụ sọ gịwa ma gị ma ndị ọdịka ọ dị gị ebe unu si na ife ọjọọ ka unu mma gị na ife ọjọọ mewe. Igbo n'aka na egburu ọnwụ, Igbo n'aka egbegburu ọnwụ, Igbo na-azụ gburu ọnwụ, Igbo n'iru gburu ọnwụ. Ebe ọnwụ na-adị gị ma gị na ọnwụ mewe imepere ọsị na I will go and punish na mmeri gịnị. Ọ bụrụ na m egbugwe na mmadụ bụ ebe a na-akpakọta ka a ga-esi gbu mmadụ ka a ga-esi wee mee mmadụ kwopụ mmadụ ndụ n'ike maka na a na-ekwu okwu ngwere onye afa na-akwado na-eme ife ọ na-eme. Adị m akpakọta ọgwụ n'isi anybody adị m anọ n'ebe a na-ekwu onye anybody ma mma mba adị m ekwu okwu ife a ga-eme mmadụ ibe m mba maka gịnịkwanụ ma debe na-echere m ya wee na-aga mụ n'ihe fedo na to destiny that na I will not go punish. Egwu ụwa gị ma ndụ gị ma azụ gị ma ahụike gị ma ife nye gbasara gị will not go punish. Ị ga-adị ndị ma na-afụ ife mere onwe gị. Ihe ọwụ ya bịara n'ụwa sị gị mba so that ụwa tụwa gị ọzọ ife ebe a na-ekwuje ekwugide mmadụ ị ga-eyipụ akpa ụkwụ gị na ụkwụ gị n'ọzọ emewa maka na onye ọjọọ ka ịbụ onye ọjọọ ya ka echiche gị niile ga-aga n'ife ọjọọ niile. O wee ife mmadụ ga-agwa gị na ife a na eko suwere duto na obi gị dị ọcha iwe obi sịlasịla gị afọ ga-eme gị mata na nna na ọbọkwara anụ niile bụ anụ oriri ụgwọ anụ a ga-enye gị esi mba na ada atụ ude na-ata. Yes, ada owu obodo na ala Igbo ma ji anụ ude na-ewe na-eme esi nri mba. Mana ebe ọ bụ na ejiri anya maka ụka m nsọ n'okwu na-ebute okwu mana ịgụwa bụ ugo kachiri obi wee sị m that I'm a Fulani disguised as a Biafran working with Ngozi Orabueze aka Halimatu Abubakar. Ọ bụrụ na afa Ngozi Orabueze bụ Halimatu Abubakar ka isi wee kwuo ọ ga-adịrị gị na mma mana ọ bụrụ na ọ bụrụ Halimatu Abubakar ị na-ekwu na-ebo dị ya na Halimatu Abubakar ka ọ dịkwa ka ọ bụ na ikwuru ọ bụ ka abụkwa na ị na-ekwu ya kwuo jos na ewegbere m ọnụ unu na-ekwu ya na-etosu aka n'obi gịnị ife ga na-eme. See that na mụ na ya idelebe hiding with Biafra as a Biafran working with Ngozi, that's working with Ngozi Orabueze Halimatu Abubakar to destroy anyị Igbo. Anyị Igbo ga-agba aka ebe ọ ma onye na-edestroy ọ bụ na na-edestroy ya anyị Igbo ga-eme ife ọ na-eme dị na-edestroy ya mana ọ bụ na ọ bụrụ ya gịwa kwuo na nna edestroy anyị Igbo. Anyị Igbo jụọ gị ya bụ ajụjụ, mmiri jụọ gị ya, ikuku jụọ gị ya, ọkụ jụọ gị ya, elu jụọ gị ya, ana jụọ gị ya. So that tụwa gị ọzọ ife ebe a na-ebo mmadụ ebubo ibu akpa ụkwụ gị na ụkwụ gị n'ọsa na-eme otu a nkwere n'isi gị ka ọ ga-adị n'isi onye ọbụla bụ onye na-eme ife dị ụta ndị a na-eche ọwụ gboo ife a ga-eme mmadụ iru gị apụtara ọnụ okwu gị apụtara
owere ife ama maka gị wa sọsọ na iweta flag country of the world makpughe they will go underscore GBU ZUO ọ na m n'afa gị mana ife ị ga-eme mmadụ ife ị ga-eme mmadụ Chineke na-afụ na ife afụ na nzuzo ana Igbo ikuku na-ekwu na ana Igbo ife ọbụla nọ n'ala Igbo ndị Igbo ji wee biri ga-agbara m ọgụ and ọ ga-agba ọgụ ama egosikwana gị na n'aka ya dọcha ka ị ga n'ebe ọ nọ ọ ka mma na ikwuru ya na egbebere m ọnụ nọrọ mana nke bịa na den my platform you know why ife abụlọ the first time na afọ gị nwa idenia kwa mgbe and after this mụ ama reply gwara gị again kama na na-ekwu okwu anọ maka gị wasa ọsọ n'ọkụ maka ndị ọdịka ọ dị gị ndị na-achọ ndị obi gị niile bụ ndị agha ka egbe ndị aka dọcha maka na onye afọ ekwetara na gọọmenti gị iche na m na-achụ ndụ oge nkere God forbid ọ ndụ maazị akwa no bụ nke kwara m afa kwụwacha akwa mee ife niile n'ihe o mere ọ nachikwara ya azụ otu aka ọ ga-adị mba n'isi gịwa na ị ga-ebe ọkụ ụzọ wee naba ụra gịwa na-akpọ ọwụ mara gị gịwa na-eche na-ekwu na mmadụ ahụ n'oge mkpọnishi otu aka ọ ga-adị n'isi gị n'isi ife na-egbara ife ọbụla si gị n'ahụ wepụta ọkachasị ndị nke na-akwụrụ gị aka na-akwado gị na-asị gị nna anyị na-agbanị ebe ọ bụ na ị chọrọ ịlaba ife ọjọọ mara gị ka na isi na na-emebi were a na-afọzere mmiri na onye ọjọọ ka egwu otu aka ọ ga-adị na eke dị n'ore dị na afọ dị na nkwọ ekwukwere maka Chineke kere eluigwe na ala Chinafụ na ife afụ na nzuzo ka ọ gbara m ọgụ gbakwara ndị aka fada ọcha bikọs ọ bụla ọsọ maka na ị na-achụ ndị agha onye ọbụla na-ekwu eziokwu ị na-atụ aka ọjọọ na-agara ije ọjọọ na-asọkwa ụkwụ ọjọọ isi gị ga-abanye ya ị ga-ebe ọkwụ ụzọ wee naba ụra otu aka ọ ga-adị mana mmụọ ise